Ndibaye kenemu no biko video ano are very very important because ndibaye na-agafe ụzọ agafe, so sometimes oye fuwo ụzọ emegin akpochite azụ nyota video kita ano. I don't want to say much about ye transaction ha mere or business obuna ha me, but my point in point out one particular thing in point out. The thing she points out is regarding this boy who known. Imana sometimes I neji ya who known ebutela uwa again nsogbu. I nebutela uwa nsogbu because of ya who known. Akwifi ya na bunde mmadụ bịa na camera ha gbaghe phone ha on, gbaghe camera ha on. We na threaten life ndị mmadụ one after the other. No matter ihe mmadụ mee gị, i threat kwene life mmadụ si na ị ga-eme ya obugodi n'ụjọ ka ichi yo ya. Don't ever threaten someone's life. All the very very important, because oye boye owe ke one day kita no ikwu nke ị ga-ekwu deep down inside you, you mean ya, or deep down inside you you just were aka iweru yo ya ụjọ so that ka omegin ka ọkwụgo ụgwọ gị ọsọ maọbụ ka o mee ihe ịchọ ka o mee ọsịsọ, but not knowing imamma that na uwe ndị ilo gị nọ gị nso, uwe ndị ilo gị gbaa gị gburugburu. Then mgbe ị ga-agbaghezi kamera gị iwe kwuo one or two things, not only on camera, even behind camera. Ị bịa sị na gị na mmadụ na-akpa nkata iwe kwuo okwu sị for example Chukwuemeka akwefuru ya ime m that na m ga-eme gị ihe dota akwefu gị mmesisia gị that word mmesisia gị ma na m ga-eme gị ma na mmecha gị that word ọ na-go ndị mmadụ n'iyi too much. Ọ na-go gị ndị mmadụ n'iyi too much. Ikwuse ibinye and egwuregwu ma n'ime gị o ma ni just jiri a na-eyi mmadụ ụjọ iwe binye na then ndị ilo ga-ewe bịazi gị ọgụ. Ndị mmadụ nọ mgbe ikwu datin onye na-alaiki họ gị na plan ihe ọjọọ gbasara gị eweshizie n'azụ. The person eweshizie n'azụ gamegin wee ga mezie ihe ọchị ime wee jegbuo the person in a threatening life ya. Jegbuzie then ogbuzie the person abịa hold ogwa responsible. You hold the egwu again responsible. My brother, my sister, ihe na-eme o jiri ihe mere onye ọzọ mụrụ akọ ka ọ hafụ ime gị. Onye ka eji ama gị onye were akọ n'uche. Iwere ihe melu another person, iwere amata ihe, were amụrụ ihe ka ọ hafụ ime gị. Then no otu nke mee gị si wee mee gị by mistake mụta ihe na that first one ka ọ hafụ ịnachi na nke ịgba. Oya pụtazi na threat amaghị m ihe na-eselu gị na-egbe igwe, amaghị m ihe na-ese gị na this boy, but no matter what you don't have to come on camera na threaten life this boy, because ịmaha ihe ga-eme echi, ịmaha ndị gba gị gburugburu, ịmaha ndị chi megide gị, ndị chi use ikwu n'ọnụ wee mee gị ihe. Onye ọbụla dị very careful nene n'ifite anụ. Jekwa ju egbu igwe ahụ sef, ju egbu igwe ka ahụ dị aja, and even till na nka ya ebu egbu igwe, nka ya evu ya jụọ nya nka ya evu ya. Otu a ngwa ọkwife egbu igwe ya agba ọsọ n'obodo ahụ Naija. Otu a ngwa gị ka ọ dị gaa jụọ nya ka arụ dị ya. Even gị nwasef afọ m na ịchọrọ ịgba ọsọ abi ịchọrọ itrend ngwa ka ma ọ dị a ga-achọ n'obodo a na ndị be anyị ekene m na ọmụ na-ekwu ọtabụkwa na-ekwu obere nwenye ya na-ejere ozi. I hope na ọ na-afụgo ihe na-eme online na obere eze MMW afọ m iyi post ekwesịghị m ike reply gị inye anya sef ifu na eyi m sef my costume sef nọ na location ebe m na-eme vidio gatago kama na afọ m ịchọrọ itrend abi ịchọrọ itrend and ịchọrọ onye ihe eji wee trend anyị go blame you sha, because afọ m na onwezi ịmụ ị na-eme n'egwu, onwezi egwu ọzọ ịmụ ihe akụ, so ịchọzie ka iwere alụm wee trend ya abi nsogbu adịrị ị ga-trend kwa mana arụ ama mfọ gị na da trend.
isi na inye m ego nje ịbịa show gị abi mgbe m na gị na-agbakwuru okwu show isi m na the beginning self na-egwala m nọ na Lagos ka m ma abịa show anyị kwuche nsị gị na ihe enye m 400,000 naira esi m oke nọ na ala gị ka m ma abịa nsị gị oke na ihe enye m 400,000 naira esi m mba mụ na ihe enye m ego onye dị etu a na ihe enye m 200,000 gbaalụ m flight ịghọtago because a sị gị na ihe enye m 400,000 and na ihe agba m flight m meju wee bịa esi m na ihe ga-eme ka inye m 200,000 ka ị gbaalụ m flight mee ga accept nsị gị ngwa gị weta 200 ekwere m 200,000 n'udo na ọṅụ oluzie that day mụcha oluo 2 days before that day mụcha acha gị sị gị hafa ka arrangement esi m na ihe menụ na mmagodo abịa ịghọtago nọ mgbe m bịara bifo nnabazie ka inyezie m ego nsị gị na ọga na m ama nji transport bịa ọ bụrụ na mgba m flight nke lapụba ji show and m gwaburu gị ihe agwa nsị m na gị nwa mee nke nwa na ịka na-agba transport aga show nsị gị ọga na ihe onye dobere onwe ka a ga-akpịa data n'ogo mma mba transport ọ bụrụ iwu and m gwa gị ihe agwa bifo gị kwụọ m ụgwọ ji show and ihe tiri m is 200,000 so amakwa m nke ị na-asị 400,000 mụ na gị na-abụ kedu onye default si n'aka ka nchaatị gị sị gị ha afa ese m bịagodi na mgbe nnabazi ka inyezie m ego transport ọ ihe mụ na gị na-abụ kpa ihe abụrụ agreement anyị then gị sikwazie m ngwa m refund kwazie gị dị 200,000 ebe ọ bụ na m abịazi dị show na-asị m refund ọ gị 200,000 ego ịkwụ m for 2 weeks ahead and ihe a bụ ihe ekwuchara ekwu kee ka m mesi wee refund kwa oke nsị gị ebe ọ bụ na ị chọọ ka udochi ya chọọ another show fees ya na m ga-abịara gị another show ahụ na east ya without ego ọzọzi ka m nwerezie da 200 wee bịa gị da show esi m na ụda aka adịghị n'ihe akpara akpa ị na-asị m ihe akpara akpa kedu onye default si n'aka 2 of us agreed na ị ga-agbara m flight ịgbazi flight ị nakwazi asị m gbaa transport bịa and m gwara gị agwọ nta ị bịa ebe ya na-ekwugheri n'ọgụ nwa setụrụ mụ na egbe igwe na onye ọma tochukwu nke nwa ji wee mee onwe oji oge datin ị na-ekwugheri na-aka aja aja ju gị ọnụ onwe oji oge ma ọ gị nwa jekwa juo egbe igwe ahụ sef juo egbe igwe ka ahụ dị adị and even till na nka ya ebu egbe igwe nka ya evie jụọ anya nka ya evie otu a ngwa ọkwa ife egbe igwe ya agba ọsọ n'obodo ahụ Naija otu a ngwa gị ka ọ dị gaa jụọ anya ka arụ dị ya even gị nwa sef afọ m na ịchọrọ ịgba ọsọ abi ịchọrọ itrend ngwa ka ma ọ dị a ga-achọ gị achọ n'obodo a na mụnwa na-agwa gị ya a ga-achọ gị nwa nwa obere eze achọ n'obodo a ọkwa ife onye a ka esi na-achọ onye eze Jizọs achọ akwefu ka esi achọ ya achọ a ga-achọ gị achọ even ma egbe igwe sef aka ya achọ egbe igwe achọ nke onye a na-abịa ikpe m ya na-abịa ebibe ịghọta akwa ịchọ trend ka ma ọ daa ma gị nwa ma egbe igwe ahụ sef aka ya achọ ụnụ na-aba achọ otu a ngwa gị ka ọ dị ịghọta ebe ọ na ịchọ trend ịchọ iji m nwa wee trend ka mụzie daa ka mbezie ka trend ya ịchọ trend nsogbu adịghị ọ ka mma na ịgwakwu ma egbe igwe si ya na ọmụnwa kwurie na a ga-achọ nyanwa achọ ndị a ga-achọ ma